otu agwụjikọrọ ndị gụsịrị akwụkwọ n'ụlọ akwụkwọ Basdem Memorial Special Education Center nke dị na Isulo n'okpuru ọchịchị ime obodo Orumba South na Anambra State n'ọgbọ a na-akpọku gọọmenti Anambra State nakwa ndị aka ji akụ ka ha biko gbatara ha ọsọ enyemaka n'ebumnobi ha iji wee chigharịa ọnọdụ n'ụlọ akwụkwọ a ma butesie akụrụngwa dịgasị iche iche iji wee kwalite agụmakwụkwọ n'ebe ahụ. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya na mgbakọ nke ya bụ otu nwere na Prọfesọ Kenneth Dike Central E-Library dị n'Ọka ka onye ji ọkwa National President nke Basdem Memorial Special Education Center Alumni Association bụ Barrister Onyinye Evuwere kọwara na n'agbanyeghị na ya bụ ndị otu nwere ihe iche aka mgba ha na-aga n'iru ime oke ha ịhụ na ewetara ụsịsa nye ihe iche aka mgba dịrị ụmụ akwụkwọ na ya bụ ogige a na-azụ ndị ike dị n'obi ma kọwaa na inye aka gọọmenti bụ nke dịrịrị mkpa iji hụ na akwalitere ọnọdụ ya bụ ebe agụmakwụkwọ nke gọọmenti nwe bụ maka ndị ike dị n'obi. Ya bụ ọgbakọ nke isiokwu ya gbadoro ụkwụ n'okwu a na-akpọ ịhụ na enwere ihe a na-eme gbasatara agụmakwụkwọ nakwa ahụike ndị ike dị n'obi bụ nke ebumnuche ya bụ ịdọta ndị ọnụ na-eru n'okwu nakwa ndị ọzọ eji okwu ha agba izu iji tụkọrịta uche maka ihe iche aka mgba nakwa ohere dị maka agụmakwụkwọ ndị ike dị n'obi ya nakwa arụike ha na steeti a. Barrister Evuwere bụ onye so na ndị mbụ gụrụ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ ma bụrụkwa onye nọzi dịka onye Principal Counsel n'ụlọ ọrụ Federal Ministry of Justice kọwara na ya bụ ogige agụmakwụkwọ ndị ike dị n'obi bụ nke zụpụtagoro ọtụtụ ndị mmadụ na ngalaba dịgasị iche iche ma kpọzie ndị nne na nna bụ ndị nwere ụmụaka nwere otu ọrụsị maọbụ nke ọzọ ka ha dupụta ha ka e wee nwee ike ịzụcha ha ka ha nwee ike ịtụnye oke ha na mmepe obodo. Onye ji ọkwa chairman nke otu Joint National Association of Persons with Disability JNAPID na Anambra State bụ Comrade Ugochukwu Okeke nke onye na-echitere anya ya na ya bụ mmemme bụ Comrade Philip Onwuboya kọwara na ya bụ otu maara maka ihe iche aka mgba dị iche iche dịrị ya bụ ogige agụmakwụkwọ maka ndị ike dị n'obi bụ nke mere ha ji gago njem nleta ma gbakwa mbọ hụ na ihe gbasatara ndị ike dị n'obi ọkachasị ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na ya bụ ogige n'Isulo bụ nke etinyere n'akwụkwọ ego 2024 nke gọọmenti Anambra Steeti wepụtara ma kọwazịa na ịgba mbọ hụ na etinyere ihe ndị ahụ n'ọrụ bụ nke ga-enye aka hụ na ihe iche aka mgba dịrị ya bụ ogige bụ nke ewetara ụsịsa nye n'ịhụ na agụmakwụkwọ dịrị onye ọbụnadị ndị ike dị n'obi. Ka ya bụ onye isi oche otu JNAPID nọrọ kpọọ oku ka ha gbaa mbọ hụ na ewere ndị nkụzi ike dị n'obi na amụma iwe ọrụ ndị nkụzi na-aga n'iru n'oge ugbu a na Anambra Steeti ma hụkwa na ya bụ ndị nkụzi ike dị n'obi bụ ndị e nyere ohere ka ha na-akụzikwa n'ụlọ akwụkwọ ndị ọzọ ya nakwa ịhụ na ụlọ akwụkwọ ndị ọzọ abụghị naanị nke ndị ike dị n'obi bụ nke e mere ka ọnọdụ ha nwee ike ịnabata ndị ike dị n'obi. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na Anambra Steeti bụ Prọfesọ Ngozi Chumude nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa Acting Director nke Educational Services Oriakụ Ifeoma Onyeneke kọwara na ya bụ ụlọ ọrụ agaara n'iru ịzọpụ njem iweta ụsịsa nye ihe iche aka mgba dịrị ya bụ ụlọ akwụkwọ. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.